video. So una afugonu ka eshi wee kpe ikpe. Igbo. Igbo na anọkwa ya. Ọnọdụ anyị taa o juru m anya rie m ọnụ ebe nwanne na-ele nwanne ya ụwa siri ike Chineke bịara anyị aka. Okay, good day everybody, all of us of freedom. My name is Igbo Ndioma. I'm one of the lawyers to Mazi Nnamdi. I'm here with my colleagues, Maxwell Opara, PhD, and Igbo Ndioma, before Igbo Ndioma, Esquire. We just came out from visiting the State Security Service department of the FCT, and we had been informed by the Director of Operations that Mazi Nnamdi is no longer in their custody. They have been moved to a safe correctional facility in Sokoto State. So right now, Mazi Nnamdi is now in Sokoto State, and our challenge anyway in this is that most of the documents he's supposed to file in Abuja Court of Appeal, he may not be able to file it anymore because he needed to file processes at the Court of Appeal to challenge the judgment that was delivered yesterday by the Federal High Court Judge, Honorable Justice James Omotoshop, and moving him to Sokoto is not going to act as an impediment to his filing those appeal processes. But in any case, we are guaranteed and assured that where he is in Sokoto is safe for him at the moment, and we are hoping and praying that he will be relocated back here in Abuja, where we believe is safer for him and much better for him to pursue his appeal. Thank you very much. By the special guest of God, the appeal will be ready for filing by next week. So that is the position. Thank you. Thank you very much. Mazi Nnamdi has been sent to life imprisonment. Why? Because he was raising an alarm about the terrorism, about the Fulanization of this country called Nigeria. Yes, he told us about the country that Fulani are planning to take over, Islam are planning to take over, and it is happening exactly how he said it. And that is why you hate him. A truth needs to be said. This is not one Nigeria. No, this can never be one Nigeria, because how can you pardon terrorists? No, how can the government of Borno State spend billions of naira to reintegrate terrorists, bandits? We don't find person, and you handle Nnamdi Kanu like that. Nnamdi Kanu, when you picked him up, you did not see ordinary pistol. You did not see anything that can cause harm on his body except for microphone and his boxer. Whereas bandits get confidence, come on for push, come inside town with ammunition, with soldier uniform, some they wear police uniform, with confidence to come and do peace deal. And after the so-called peace deal, they will go peacefully back into their forest and continue to operate and ask Nigerians to pay millions for ransom. He did not declare they wanted. No, they are so confident enough that they walk in peace. While they are terrorizing, don't have peace and freedom in the country. Now, let me tell you people, if you don't know, this is one Nigeria that they call for us. This is the one Nigeria they have been preaching to us. This is the one Nigeria they have been telling us about. But during the Nnamdi Kanu case, they showed to us. Now, we cannot see. You don't need anybody to tell you again that this is not one Nigeria. This, they are running, can never be one Nigeria. No. This is a hello everyone, welcome back to another video. So una afugonu ka eshi wee kpe ikpe. Igbo. Igbo na anọkwa ya. Igbo anọkwa n'ụlọ. Igbo na anọkwa n'ụlọ. Una afugonu ka ikpe shi wee ga. So since ahụ ndị si na Nnamdi Kanu bụ nsogbu ha. Kemgbe a gbara kpe n'ikpe ahụ nọ ka unu na n'ihe na-adagba Igbo ebe niile n'ugwu Awụsa. So asị ndị ụfọdụ si na ndị Igbo bụ nsogbu ha. Asị na ndị Igbo bụ nsogbu ha. Ihe niile na-adagbo mgbomgbom ebe niile n'ugwu Awụsa ọ ndị Igbo. Ọkwa unu fụrụ ka esi wee jee n'ụka ebe ndị mmadụ na-aka ụka. You know? Ebe ndị mmadụ na-aka ụka, unu afụgo n'ihe mere n'ụlọ ụka. Ọkwa ndị nne nwaanyị, unu afụgo n'ihe mere n'ụlọ akwụkwọ. Ụzọ ụlọ akwụkwọ ole. You know? Enwere nke asị mere ọtata ka yesterday. You know, that one, as akpọrọ ndị ruchara 150 something students. Akpọrọ, enwe ebe akpọ ha gawa kịta, onwe onye ma. Onwe onye nwe ebe akpọ ụmụaka wee gawa. Yeme isiokwu na obodo tipere etipịa, ndị nọkwa n'ime obodo amabeghị n'obodo etipịago. Amabeghị n'obodo etipịago. So, Igbo bụ Igbo, ihe anyị na-ekwu bụ biko onye ọbụla dere jụụ.
derenụ jụụ ọ ndị ọnụrụ n'okwu ndị ọkaikpe ka ha ji aka ha gawagodi ije a ịghọtago ọ Chineke wee onye na-echekwakwana ndụ mmadụ anyị ama nji aka anyị take laws into our hands onye ejikwala aka ya take laws ịghọtago so ka a hapụ ha nnọọ otu ahụ ha na-eme injustice ahụ niile ha na-eme ka ha ka na-emegodi ya Chukwu karịkwara na ha Chukwu karịrị ha ncha niile mmadụ kpechakwana Chukwu ekpe onye dị n'ụwa bete o nwere ilulu m chọrọ ịtụrụ ndị na-achị ndị Igbo ndị ọchịchị ndị Igbo nọ n'ọchịchị ndị Igbo anyị nọ n'ọchịchị ihe m chọrọ ịgwa ụnụ bụ ụnụ ncha ihe m chọrọ ịgwa ndị Igbo anyị nọ n'ọchịchị bụ ewepụga dike egbuo dike mgbe ihe dike ruru achọwakwa dike ihe unu ga-aghọta unu nwere ike unu agaghị like agwọ ihe ọ na-ekwu n'ọnụ ma ọ gịnị mana enwebeghị onye eji ihe o kwuru n'ọnụ wee kpọgide n'obe ọ nọkwa n'iwu ndị Naịjirịa so onye ejizi m iwu ka ezi ihe mere ka ihe mere ga-eji eji gị wee maa iwu so ndị na-achị anyị ndị nke na-achị side nke South East na ihe niile ha otu a wee na-eme enwebe onye anụrụ olu ya kwuru ezigbo okwu sị lekwa so ihe a gbara nkịtị bụ maka enwere ilu ọzọ a na-atịsị na ifo osimiri na osimiri gbara nkịtị egosi ha na gịnị krokodil anọghị n'ime ya osimiri ịga na osimiri kịta odere jụụ ma ọ wutu ije ebe ahụ efe ya odere jụụ nọrọ nwayọ iwe efe ya ọ bụrụkwa na krokodil anọghị ya ọ mgbe ịbanye n'ime efu na krokodil dị ya aka ịghọtago so ndị a na-achị anyị ndị ahụ nụ chedat na ewepụga Nnamdi Kanu na-enwe ezi nsogbu ọwụ ihe na-ada ọkwụsịgokwana ihe na-ada ọkwụsịgo so o gosi na ọ bụrụ ya nwa bụ nsogbu ọ bụrụ ya nwa bụ isiokwu so enwere ndị nke gbuchara mmadụ eji anya fụ like this gbuchaa mmadụ enye ha 20 years but nwanne ọ na-egbu hakwa mmadụ onwe onye o gburu okwu o kwuru n'ọnụ sọsọ okwu o kwuru n'ọnụ and ọ nọkwara n'obodo anyị wee kwuo ọ na oversee kwuo okwu ahụ ha jewe oversee jee kpuchi aka ha kpọlata ya emekweneghị ya otu esi eme ya ugbu a edurule ya ihe anyị na-anụ na-abụ edurule ya gawa ugwu Awụsa na ebe a ga-atụzi ya dị mkpọrọ ha kwuru ọ ga-anọ for the rest of his life n'ụwa ya niile na ozi ugwu Awụsa ka ọ ga-anọ unu were kwene ya nwayọọ ndị nwa sị ha na-erepresent anyị sị ha na-erepresent anyị na otu a ka unu si erepresent anyị otu a ejide nwanne gị imechi ọnụ gị ị nọrọ onwe gị ị na-eche ka ihe ga-eme ihe ọ sọrọ ha ji wee mere ọ gbasa gị oke mana ejide nwanne nke ha wee kpọọ ekwentị sịkpa hapụkwa ya bifo ha na-erute ebe ahụ bifo you know it ahapụ gị onye aghọrịrị ka agba onye aghọrịrị nọ ya ka agba atụ ọmara ya amara atụkwa n'ofere efe je n'ọhịa yes so obere inu onye anụnwa ntọrọ ama m na onye ma ama onye kwere na osi ama nsogbu adị ịghọtago ya nsogbu adị n'ụwa ka anyị nọ enwekwa onye na-aga anwụ onye ọbụla ga-anwụchakwa ma onye amara ikpe ọnwụ ma onye amara ikpe ndụ ma onye na-amaghị ikpe atọ ma onye atụkpuru atụkpu ma onye atụkpu ha atụkpu ma onye gọvanọ ma onye prezidenti ma
ma onye ji ego ma onye dara ogbenye onwekwa onye na-agaghị anwụ anwụ onye ọbụla nọ ebe ọ nọ ga-ejisi ike buru n'obi na anụ gị so ndị na-aṅụkwa n'ọṅụ sị ee ka ke amaka even if atụghị gị mkpọrọ inweghị kesi inweghị ihe gịla ndị gọọmenti enweghị okwu obegonu obebe n'ụwa ofu mbịa ofu ụbọchị ga-awụkwa nke onye ọbụla otu anyị chikwa ebe ofu one day ka ọkwa otu a ka ọ ga-esi wee dị so and ihe a mekwara nkịta ọ bụ agago na history enwe mgbe a ga-edewe Nigeria history kịta ọ na-ama mbanye ọ ya abanye and ndị ọchịchị na-achịkwa anyị ọ banyekwa na history na onwe ihe ha kwuru anụghị olu ha ndị ka echi saịdị ndịda anyanwụ anụghị olu ha o nwanne ha anụghị olu ha mee ya na ya ihe ọ hụrụ ya were ihe hụrụ ufu hụrụ na ya buru ya bata nsogbu anọ taa bụ nke onye a echirile onwe onye ma onye ọ ga-abụ nke ya ịghọtago so ndị na-aṅụ ọṅụ ọṅụ tụkwa na-ewere nwayọ maka na onwe echi dị imekwa akwa ya a sị na onwe onye ma ihe echi ga-amụ ihe m sị ka a sị mma ejinata Igbo wee kwuo okwu a m chọrọ ikwu so that na maka na ndị Igbo ka m na-ekwuru afụgo m ihe eji ndị Igbo eme ebe niile na soshal midia ma ndị pastọ nwanne pụtara na-aba mba sị na onye Igbo na ọwụ ụmụ Igbo bụ nsogbu enwere n'ala Naịjirịa ekwuo na ụmụ Igbo mmadụ pụta sị na abụrụ ndị ụmụ Igbo ọnụ onye pụta na-asị na abụrụ ụmụ Igbo ọnụ so iwurugodi gị iwu milonia ma ọ bụ iwu gịnị iketegokwa oke maka iwu Igbo right so ya na-eji asị gị nụ ka a na-emegide Igbo agbakwana nkịtị maka na mgbe ha ga-akpọ iyi ma mgbe a ga-akparị ndị a ga-akparị ma mgbe a ga-asị na abụrụ ndị Igbo ọnụ ma mgbe a ga-asị na ndị Igbo bụ isiokwu nsogbu nọ na Naịjirịa onye a ga-esokwa ekote oke because ọ ka onye Igbo ka ọ bụ ịghọtago nke a bụ ihe mmadụ na-ama nsachapụ so that is why ihe ọbụla ga-eme ka ọnọdụ Igbo gbatuo quality ndị Igbo ihe ọbụla ga-eme ka ọnọdụ ndị Igbo gbatuo onye ọbụla na-ebe ọ kwesị isoro tinye aka ka eme gịnị ka protect ka eme ike nwee nagide anyị ka anyị nwekwa ọnọdụ anyị ebe anyị kwesịrị nọ na anyị ekwesịghị ịwụ ndị opekata mpe enwere n'ala Naịjirịa na lee ihe even though na oge agha amụbeghị m oge ahụ mana anyị na-ege history even if amụbeghị mmadụ with history niile na-aganụ anyị anụchago ihe niile mere n'oge agha so na ahụhụ niile ahụ atachara ndị nne anyị na nna anyị na orukwe ka ugbu a anyị ka na-ata ikikere eze Igbo chekikwe n'ihe ahụ o kwesịkwara ha anyị o kwesịrị ha anyị ka esi akpagbu anyị ihe otu esi akpagbu anyị o kwesịrị ha anyị ọwụkwa because onye a dị opportune to find a way ya to gọọmenti na-enweta ego onwekwe onye Igbo nọ ebe ọ nọ leso ndị anọ na village na-anaghị ebu isi onwe ma ọ na-anaghị akpatali ihe ọ na-eri and even ndị anọ na village ihe eji mara ndị Igbo na anyị gbachiri ike and ọ mgbachi ike anyị ka eji emegide anyị adịghị lazy atọ Igbo adịghị lazy anyị na-akpatara onwe anyị na-eri even if enweghị ihe ndị nwe obodo na-enye anyị onweghị ihe ọbụla anyị na-enweta from them but yet anyị jisiri ike dị gallant jisi ike na hustle wụrụ hustlers na-agba mbọ jenu mbọ kwiche onye ọbụla makwa ha ama na onye Igbo ga-esi n'ire granọt site n'ire pure water wụọ ọgaranya ihe bụ dị ha egwu onye na-enye ha nsogbu n'ebe anyị nọ nwekwa ọ bụrụ na e nwere ihe anyị mere onwe ihe ọbụla anyị mere ha ndị Igbo enwere obi ọjọọ anyị enweghị obi ọjọọ
ihe anyị makwa biznes anyị ahụ anyị na-eme ahịa anyị ahụ anyị na-azụ otu o si adịrị anyị mma you know and good competition. Ndị Igbo na-eme ifo onye a mere ya ọ na-agara ya ị ga-achọkwa ka imekwe ka ọ na-agakwara gị yọtago. Ọ bụrụ onye a na-azụ ahịa building material na ifu na ọ na-agara ya ị ejekwe tinye aka lee ma ọ ga-agara gị. Ya bụ ihe mma ndị Igbo na-eme good competition ka otu o si adịrị ha mma. Mana ọ na-afụgonu na ụfọdụ ndị dị lazy na by nature, so na ha dị lazy ha bịala anya ha ga-eme itinwe up with you ha mee gịnị ha nọdụzie ego ọdụ ọjọọ. So well I just nsị ka m kwuo okwu a na asụsụ anyị ka ndị ụmụnne anyị nwee ike onye ọbụla gere ya ịghọtago. Ebete onye nọ ebe ọ na-achọkwa n'okwu ebe ọbụla ị na-achọkwa n'okwu n'ọrụ onwe gị n'ọnwa ya ịghọtago. And ihe ahụ eji mara anyị na anyị na-azụ ahịa anyị na anyị na-eme biznes anyị na anyị na-eme hustle onye ọbụla ji ike na-eme but na-eme respectfully ịghọtago. So mgbe ọbụla ị hụrụ ọ na-ara ahụ otu a ọkwanụ mgbe ọ na-ebi ihe ị hụrụ pụtara atụ otu a na ihe gbasara na ndị Kanu ọkwa ọnụnụ ka a na-ekwu ya na ndị Congress America ka a na-ekwu ya dị ya na ka esi tụkpuo ya ka esi eme ya nwaanyị ekpo ka esi ekpe ikpe ya na ihe ndị ọzọ ndị America ji ọnụ ha na-ekwu ya ọ bụrụ ọtụtụ anyị na-ekwu. So okwu anụnwa na ọpụgo ọ gaala obodo oyibo ọ nọzi n'aka ma ndị obodo oyibo dịzi aware of it. Mgbe mbụrụla ha ji nwayọọ na-ekpu ebete ugbu a o tiwago akị oyibo nsogbu ahụ. So ndị niile anụghị ya ma ndị ọcha anụghị ya ndị kwanụ na ndị ihe a bụ ndị ntọrị ndị ama m ka m si ekwu ya n'Igbo na ndị otu Nnamdi Kanu bụ ndị ọjọọ. Ndị Amerịka ekwuokwa ya n'ọnụ ha na ndị ọzọkwa na ha bụrụkwa ụdị ndị ọjọọ ahụ ndị Buhari proscribe si na ha bụ ịghọtago. Ịgakwana n'ala Igbo onye ọbụla mana ha bụrụ ndị ọjọọ na ndị na-emekwene mpụ na-eme aghụghọ n'ala Igbo bụ ndị chi echi ọkwa ndị anụnwa na-eze eze ọkwa ha nwa na-abịakwa n'obodo anyị eji trela bute ha all the way from ebe nke ha you know. So mana ihe ndị Igbo ga-emekwana bụ unu hụ onye ihu ọnụ na-ama ha ama unu atara ya mata ebe o si banye ịghọtago. Unu ama nkwekwene ka ndị ọnụ na-ama ha banye n'ime ọhịa jee gbara ana ebe ahụ you know. Unu adị gara gara anya unu adị gara gara ifugia mmadụ ama nọ na bịa onye bịara abịa mee gịnị kpụkpọọ ya ka nga a na-akpụkpọ azụ ọma ndịkwanụ mma like that. So unu ga-adịkwanụ vigilant anya unu adị open dị gara gara mgbe ọbụla unu hụ ụkwụ na-agaghị eri anya unu agaghị eri anyhow unu alatụkwa ndị obodo latụkwa ndị ekwesịrị ime alat ihune bete unu ga-eji nwayọ. The other day ka na ha na-ekwu na social media na ndị nke ọzọ na-eme nke ha mee ha sị onye ahụ enwego agawago oshigo ya gawa eluigwe ka sị oshigo ya gawa judgment ifugia. Ọ bụrụ unu bịa unu na-eme ihe unu na-eme vidio ke nke unu na-emere vidio ihe ọbụla unu nyụọ nshi unu na-eme vidio unu nye ahịrị unu na-eme vidio gị ile anya na nshi gị ikpechighị ka ị na-epost ya ka a na-afịa epostizina ya. Ha nwa na-anyụ nshi nke ha nyụcha anya ha kpuchie ya. Ha na-anyụ nshi dị iche iche na soshal midia mana na be ha na-anyụ nshi dị iche iche mana ha nyụcha nshi ahụ ha kpude ya ihe ha ma nkwudi ya ekwu sef pete unu ewere ọnụ unu ji ọwa ọnụ na-egbu mmadụ eji ọnụ a na-egbu ọjị. Onye ọbụla kwulatakwa n'okwu kwulata ị na-ekwukwenye gị dị diplomatic ịghọtago. Ị na-ekwu okwu ọbụla ị na-ekwu dị ifugonu ya na anya ha niile dị na-arụ ndị Igbo ebe ofu onye ga-aje ọsọpụta ya sị gị na ndị Igbo na-abụrụ ndị Igbo ọnụ na ntịle unu ekwete na-abụrụ unu ọnụ. Pastọ anwakwa unu fụrụ ka ọ na-ewi ebe niile na soshal midia gịnị ka ihe ọ na-akọwa na ndị Igbo na-abụrụ Igbo ọnụ nọọ Igbo metere ihe eji wee bụọ ha ọnụ and na Igbo enweghị ike iche ọchịchị prezidenti n'ala Naịjirịa. Ole ese ha believe ha kwetere abụọ asị ahụ ọ na-abụrụ ha. Amanụ m onye bụrụ Igbo ọnụ ọ ya nwa bụrụ Igbo ọnụ
ka ọ nna ya bụrụ Igbo ọnụ onwe onye ma. So ọ bụ na Igbo quality anyị agbatube ọ bụ na nga anyị ha ọ bụ na anyị ha otu a na ọ dịzi otu a ọ bụ na ọ gbatube onye dị otu ama na-ewetara ndị Igbo ọnụ na mana because anyị erechago onwe anyị n'ihi ego. Ụfọdụ anyị nwere akpịrị ego too much. Akpịrị ego anyị mego eji ree anyị nara ego. Akpịrị ego anyị omego ejiri anyị. Ihe a sị Nnamdi Kanu mere kịta eji mmanya ikpe ndụ, right? Eji mmanya ikpe ndụ. Ihe o mere kịta ọkwa enwere ndị mere nke bụ ndị ka emere dimen ndị mere ihe gbuchara ma mmadụ. Ọkwa ihe nyere ha 20 years sị ha ga-atọ ha mkpọrọ ọgụ afọ. Atọ ha mkpọrọ ọgụ afọ. Mkpọrọ ọgụ afọ a na mgbe ha nọ n'afọ 3 na ma nwaanyị ole aha pụta from there, you know. Mana nwanne anyị wụzi onye atụrụ mkpọrọ na ndụ. Si elekwere ihe o mere, enwetaghị ya egbe n'aka, enwetaghị ya mma n'aka, onwe onye o gburu. Ya na-ekwu na o kwuru ma ọ wụ na okwu o kwuru mere ndị mmadụ, mere ndị ejiri mewe mkpọtụ mewe ọgba aghara n'ala Igbo, ma ọ wụ na okwu o kwuru mere ndị ụfọdụ ejiri gbuo ndị egbu because of okwu o kwuru na ọhịa eji enye ya ndụ, atụ ya mkpọrọ ndụ. Hey nwanne, na-ekwana na ya n'ọkwa emegide ofu onye Igbo emegidekwara onye niile o. Emegide ofu asịghị m kwa m ha ihe ọbụla iwu ha kwuru ha emene ya. Ihe ọbụla iwu kwuru si mee ya, but ị na-eme ya generalize ya like onye ugwu mee ihe a na Nnamdi Kanu mere mekwe ya otu esi mee Nnamdi Kanu. Onye ofe emekwe ihe Nnamdi Kanu mere mekwe ya otu esi mee Nnamdi Kanu. Ịghọtago? So amana datu na mata onye ọbụla ebe ọbụla ishi na ihe ọbụla imekwere otu anyị si mee Nnamdi na a ga-echikọta ama onye ọbụla. Mana ọ bụzikwa na anyị ji anya anyị na korokoro like this asị na a na-negotiate with ndị terrorist na even enwe one man ọwụ be ha kpa ka aha ya bidoro na ji. Onye nke a na-suggest ndị gọọmenti sị a negotiate with ndị ahụ mee ihe a recruit ha na sị ka ha na-echere ha nche na forest ha. Nna ajụsị ka ezi ihe nọ na forest a na-eche nche, ka ihe mere ha ga-ejiga na forest na-eche nche ọka before mgbe anyị na-eto echetara m mgbe anyị na-eto ọfụrụ o nwere ihe dị na forest ka ndị dewere ihe nọ na forest a ka ezi ndị dewere ya. Lee ka mgbe abalị ole kịta ha agaala na chọọchị gbaa ndị mmadụ agba kpọrọ ndị akpọrọ ha agaala na skuul ụmụaka kpochiri ụmụaka skuul ebe azụ mmadụ 5 kpụrụ ha amara ebe akpọ ha nọrọ enwe onye ma. Kịta ekwu akwara na enwere ndị ọzọ abịara kpụrụ over 150 abịakwara bịa kpụrụ. Ụmụnne cheke na ya ọ na-awụ Nnamdi wụ ya sendịrị ndị aja ekpotasha ndị ọkwa enwe ndị bịara kpụrụ ndị a kịta anwụta ha n'aka ma ndị egbuchiri egbu ma ndị enwe nke a sị na nke a mere na Borno. Ọ ka mekwara yesterday ka ọ tata sef ka o mere nke a mere na Borno na enwe onye egburu n'ime ọrụ ya o jere ọrụ egbuo ya ebe ahụ. So ndị local vigilante wee je ka ha jee butie ndị Boko Haram na ndị ISWAP wee ambushio ya. Ha dị mmadụ 8 ha 8 ahụ elevelu cha mma egosi na ihe onyonyo ya n'ebe chai. Ihe ndị a niile ma Deborah ha werere machis ote agbacha Deborah gbucha Deborah gbaa ya ọkụ wepụta machis na-egosi anyị machis eji gbaa ya ọkụ. Ndị a gburu Deborah egidekwe ha tụọ ha mkpọrọ mana fon ihe akpọrọ naanị phone call si rapụ ha iwe rapụ ha. Ịghọtago? Enwekwe ndị lọya pụtara n'ihu ote korokoro bịa defend ndị be ha mana ịfụgonu ndị be anyị na mmadụ ole ga-apụta Nnamdi Kanu ogburu mmadụ ogburu. So anya eji agwa ọnụ si na onye egbuo dike mgbe oge ihe dike ruru a ga-achọwakwa dike. Ilu ka ntọrọ ilu ka ntọrọ atọ ma mara atọ ofege ya megene ya fegi isi n'ọhịa. It's high time ndị Igbo anyị mụrụ n'anya. Obodo anyị akwa ha agbahodego anyị okirikiri
ha gbahodego ya okirikiri ji mma ha ji egbe ha ji ihe niile ha. Gịnị ka ị ga-emenwukwana? Gịnị ka ị ga-emenwu? Ka ihe ị ga-emenwu ndị a na-achị anyị ihe a kịta, unu ekwekwana ka Igbo laa n'aka unu. Unu ekwekwana ka Igbo laa n'aka unu. Ndị a na-achị anyị ihe a ha na-achị anyị, unu ekwekwara ka Igbo laa. Igbo anọgokwa anọgo ọkwa from generation to generation. Igbo pụta, Igbo nke a ndị ọchịchị apụta ha nwee ike hụ na ihe eji enwekwe ndị ọchịchị ka unu na-protect ndị ka unu. Ka unu na-echekwawa ndị ka unu na ihe pụta otu enwekwana asị na mmadụ ka eji aba. Mana egbe pụta otu o buru onye ka o buru onye Igbo. O nwekwa ka ọ dị. Ọkwa history and ọ dị mma ka mmadụ ịhapụga history na-adịghị mma as legacy. Yọtago onye ahapụkwara history na-adịghị mma as legacy na ihe a ga-eji echeta onye ahụ forever n'ime akwụkwọ. Unu ga-ahụ na Nnamdi Azikiwe na aka na-echeta ya n'akwụkwọ, right? Legacy niile ọ hapụrụ good legacy, a na-ahụ ya. So onye ahapụkwara legacy na-ama dị mma, na-ama akpọ aha onye ahụ gbaa onye ahụ alawago, and ịma ihe ọrụ aka clock back, ịma change nwe ihe ndị emebiri. Ka ọ hagodu n'otu a anyị ga na-ekwu maka m ga-aga ọrụ later, so ya ka ọ ha n'otu a anyị mekwuo unu mgbe ọzọ. Mana m ga-egochichakwa unu few things, ihe some of these things m kwuru, either pictures or video, unu ga-afụkwa ya ebe a. Ịghọtago? So onye ọbụla nọkwa nwayọ, onye achọkwa n'okwu, maka ọ na-afụgonu ka esi wee dosa anyị, ka anyị si wee nọrụzie na obodo a na-akpọ Naijiria. A sị ha anyị niile ga-abụ ofu. Anyị sịkwa oke ngwa nga ha nọkwa na-abụ ofu ahụ, ka ekwenu na ihe a na-eke ya ịkwụ. Onwe ihe ndị a na-enweta kwa ịshala Igbo enwetacha mmanụ nwa na-ada okwu. Ewetena ya sa location si kee ya ịkwụ. Adị nke East eke ya ịkwụ, adị ihe kenyere onye ugwu kenye onye ndịda. Ekewe position ote a na-achị ndị ọchịchị a na-achịkịta. Mgbe mbụrụla a na-eme federal character, onye president shi north bịa, vice nwere ike shi west bịa, secretary to gọọmenti shi east bịa. At least ọ na-enwe position 6 a na-eke equal. Then ndị middle belt kwa na-enwetekwa. So 6 ahụ eke ya hụ na key positions region ọbụla ketere ofu. Yọtago ime abụrụ gị wuru onye president, vice awụrụkwa from vice awụrụ from north, then every other post dị mkpa enwedị nke enyere ndị Igbo. Onye kwuzi okwu ọ bụzie na onye ahụ dị nruli, ma ọ bụ onye ahụ ọ na-enye nsogbu, ma ọ bụ achọwazie ya ka egide ya gbuo. Okay, anyway, ụfọ ya anyị mekwuo na mgbe ọzọ. Bye bye. Thank you for watching.